Igbo bụ Igbo ekene m unu nke onye chiri ya zelụ. Aka m bụ Maazị Obi Nwoye, onye ji omenigbo wee mara. Abụ m onye isi otu oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, ihe anyị ji mere isiokwu bụ nwata na-ata akara na-ata egie. Nwata na-ata akara na-ata egie. Anyị kọwaa ya, anyị asị na akụ nwata richaa n'origie, ị gaghị ericha akụ ya ọ ka dịkwa. Anyị gazie na ntụgharị translation, anyị agaghị asị a child who is eating a bean cake is eating his money. There is no English proverb like that. Ihe anyị ga-achọta bụ equivalent. Anyị chọtazi equivalent, anyị asị na nwata na-ata akara na-ata ego bụ you cannot eat your cake and have it. You cannot eat your cake and have it. When now comes to the interpretation, that's the meaning. I say, we will say, wealth that somebody has spent, the person has spent it. You cannot have it back after you have spent it. That is the interpretation. Nwata na-ata akara na-ata ego. Mbọsị ọzọ, anyị ga-ewetakwara unu inu ọzọ. Ngwa, tinyere m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow.